Igbo be anyị bi n'Australia, mma mmanụ. Ya. Igbo be anyị bi n'Australia, birikwanụ. Ya. Igbo be anyị bi n'Australia, ṅụọnụ. Anyị ga-adị o. Egwu a ka anyị ji asị ụmụ Igbo niile bi na Victoria, Australia, ka anyị kwado nwanne anyị, Chief John Ifeanyi Ọkalọ Akụluno, for President, Igbo Association Victoria. Ka onye ọbụla pụta ka anyị tụnyere nwanne anyị. Anyị achọrọzinụ ndị ọchịchị, anyị chọrọ onye ndu. Ịgba Destiny, onye ịgba alụnamụ imegwu sumudie ọyọlịma. Ụmụ Igbo be anyị ekwugo, ụmụ Igbo be anyị ekwekọrịtago. Anyị achọrọ ndị ọchịchị, anyị chọrọ onye ndu. Ụmụ Igbo be anyị ekwekọrịtago, ụmụ Igbo be anyị ekwugo. Anyị achọrọ ndị ọchịchị, Anyị chọrọ onye ndu. Onye ndu ka anyị na-achọ. Anyị chọrọ onye ndu. Maka onye ndu bata n'ọchịchị o, Anyị chọrọ onye udo ga-adị o, ọganilu ga-adị o. Anyị chọrọ onye ndu. Ebe ịhụnanya dị ka ọganilu na-adị o. Anyị chọrọ onye ndu. Asị m, anyị achọrọ ndị ọchịchị o. Anyị chọrọ onye ndu. Alo, ịgba, ọ bụzi gịnị ka anyị na-ekwuzinu? Ụmụ Igbo be anyị ndị bi na Victoria na Australia, alo, ka anyị gbakọ na aka ọnụ ka anyị tụnyere Chief John Ifeanyi Ọkalọ for President, Igbo Association Victoria, Australia. Maka kulu na-ekwu onye kpara ya. Hello, asị m, ọ bụ onye gachi anyị? Akụludo ga-achị. Mesaya ndị Igbo fụrụ anya o. Akụludo ga-achị. Ọ bụ onye ga-ejela anyị o? Akụludo ga-achị. Ọ bụ onye gachi anyị? Akụludo ga-achị. Women Wings, ndị ọma. Akụludo ga-achị. Ndezi nwaanyị si n'ọba, Kuludo gachi. Akụludo ga-achị. Ezi nwaanyị amaka, nne bi na Victoria na-ekwuzi o. Akụludo ga-achị. Ụmụ nwaanyị be anyị na-etizi na-ekwu o. Akụludo ga-achị. Ọ sị na Akụlunu ga-achị o. Akụludo ga-achị. Maka kwuru na-ekwu onye batara ya n'ụwa. Akụludo ga-achị. Hello. Yuzi Moni, odogwu nwa, oke nwa, ọkụ isi m kụba egwu gwa ndị Igbo. Hello, ndị Igbo be anyị bi na Victoria n'Australia o, n'ọba Akụlunu ga-achị o. Akụludo ga-achị. Ụzọ mmemmodi. Akụludo ga-achị. Ọba Yuzi Moni, nwanne m. Akụludo ga-achị. The chairman, CEO, Akụludo ga-achị. Road Garden bụ na Australia. Akụludo Ọ ga-achị. na-ekwu n'ọba Akụludo ga-achị o. Akụludo ga-achị. Masị m bụrụ Igbo akpagharị batibe kwubezi o. Akụludo ga-achị. Akụlụ Akụludo ga-achị o. Akụludo ga-achị. Chief John Ifeanyi Ọkalọ, Akụludo ga-achị. oke nwa mụchara amụcha n'ọbụ n'ike akụlụ. Akụludo ga-achị. Asị m, Akụludo ga-achị o. Akụludo ga-achị. Ndezi nwaanyị dị mma na-ekwusi. Akụludo ga-achị. Asị na Akụludo ga-achị o. Akụludo ga-achị. Igbo be anyị, ka anyị jikọrọ aka ọnụ Akụludo ka anyị kwado ọdọgwuo Akụludo ga-achị o. Akụludo ga-achị. Alo, ọkọ n'ala sụmụdị. Akụludo ga-achị. Asị m, Akụludo ga-achị o. Akụludo ga-achị. Ndị ezi nwaanyị amaka na Australia. Akụludo ga-achị. Asị ka anyị jikọ na aka ọnụ Akụludo ga-achị. n'ime obi, ka anyị jikọ na aka ọnụ. Akụludo ga-achị. Ka anyị kwado na kuluo nọ. Akụludo ga-achị. Maka kulu na-ekwu n'onye bala ya nụọ. Akụludo ga-achị. Women's Wing, ezi nwaanyị Victoria, Australia. Akụludo Ka ga-achị. anyị jikọ n'aka ọnụ ka anyị kwado kodogbo. Akụludo ga-achị. Pharmacist John, nwanne m, ga-achị anyị. Akụludo ga-achị. Asị m, Akụlunu ga-achị o. Akụludo ga-achị. Sụmụdị ijele. Association. Akụlụnọ ga-achị. Sumulie oyo, asị m. Akụlụnọ ga-achị. Yes. Akụlụnọ ga-achị. This song is sponsored by Uzoma Emoni, Ọba Uzi, CEO, Vodka Temple, Pty Limited, CEO, UC Emoni International Limited, founder, UC and Family Memorial Foundation. Oke nwa n'ezi ama obodo Imo Steeti. Igwekwe, ọ sị na ọ bụ Akụrụ ga-achị anyị.